Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ọzọ. Asị m rienụ nwanụ ụmụ unu zukwa unu. N'ụbọchị taa anyị abatago n'obodo anyị ka anyị mee gịnị? Ka anyị mee ife anyị na-emevu ma taburubuo. Ya bụ ife bụ ife a na-akpọ ịkpụ uri ọkụ n'ala Igbo. Ị ma ife a na-akpọ uri ọkụ? Ị natugo ala be nna gị? Ị natugo vileji gị? Nke bụ ajụjụ m na-ajụ gị. Ọ bụrụ na ị nabeghị ofu mbọsị n'obodo ka e wee mụta ife a na-eme n'obodo. Abata mfụ mama anyị. Ụnụ n'anya ụnụ afụ mama anyị. Mama anyị chọrọ ịlụ ọrụ si mba na ọ dịghị alụ ọrụ a ka mme gịnị? Nke ọbụla nwa ya nwoke nọ ka anyị mee ife anyị ji were biri n'obodo. Ya bụ ife bụ maka gịnị? Ihe a na-akpọ ịkpụ uri ọkụ. Ụnụ n'anya nke bụ avụrịvụ. Ụfọdụ na-akpọ ya avụrịvụ. Nke bụ ihe a na-eweta na nkwụ. Osisi nkwụ bụ ife Chineke ji wee gọzie ndị Igbo. Ife a na-ewechapụta na nkwụ erika, mana ife eji eme na nkwụ erika. A na-eweta mmanụ, a na-eweta akị, a na-eweta avịrịvụ, a na-eweta ufurutu na ọtụtụ ife dị iche iche. Ngwa ka m gosi unu ife anyị ga-eji avịrịvụ wee mechapụta. Nene ya. Nke bụ anyị ga-eji ihe wee kpụọ uri ọkụ. Nke bụ uri ọkụ ka m na-eburi. Nya ka m na-eburi. Onye ọbụla bụ nwa afọ Igbo ma ife m na-ekwu. Mana ọ bụrụ na ịghọta anya bụ ife, biko jụọ ndị nọ n'akụkụ. Ha ya agwa gị ihe m na-ekwu. Ọ bụrụ na igburisichaa ya ụdị ha igburisichaa ya, o nwezi ike ịdịrị gị mfe ịkpụ uri ọkụ. Ngwa na anya na ka weta mmiri tupu ya. Anyị agwọkọ ya. Anyị gwọkọcha ya. Anyị gwọkọcha ya ya pịwa uri ọkụ. Anyị apịwa uri ọkụ. Ọnọkwe mbụ papa. Ojewana. Anyị chọrọ ịkpụ uri ọkụ. Maazi-UC na-akpụ uri ọkụ. Onye anwụ na ngwọ na nkwụ na-abịa. Ọnụ ga-afụ nke tọbịa tina. Cheta na ọ bụ nkụzi ọdịbendị. Si ihe ị nwere ike imedo mbụ ọ bụrụ na ife ozi a kawa arụ gbasaa ya. Anyị na-akụzi, anyị na-eme ya eme. Mba ụwa na-afụ ife anyị na-ekwu. Nke bụ ịkpụ uri ọkụ. Ife ndị nna nna anyị fa ji wee dị ebube. O nwee ebe ị ga-afụ ife bụ so na ana Igbo anyị ka ị ga-afụ ya. Ị gaghị afụ ihe na ana Yoruba. Ị gaghị afụ ihe na ana Hausa. Ijekwu hafụ ya n'obodo oyibo. Mana ịchọkwa anyị emere gị uri ọkụ export n'obodo oyibo. Ọ na-afụrụ ya. Nke bụ ife a na-akpọ uri ọkụ. A na-amụ ya amụ were afụ ụzọ. Ọ dị ka mpanaka nke a na-etinye kerozin. So nke bụ ife ndị Igbo ji wee karịsịa mba niile. Ọ na-afụrụ ya. Akpụchago m nke. Ọ bụrụ na ịkpụcha ya idowe ya. Nke bụ ndị akpụrụ akpụ. Nke bụ ndị akpụrụ akpụ. Na ya akpụ ya gbaa ya n'anwụ. Ihe ụfụrụ ya na nke mkpụrụ na nke bụ ndị akpụrụ akpụ. So ka m gosi unu ya bụ ife. Ọ bụrụ na akpụchazie ya ọkpọọ, eme gịnị? Emenwudo ya ọkụ. Ewere ọkụ tinye ya ka m gosi unu. Ka m kpacha ya ọkụ ka unu wee kwete. Ọ na-afụrụ ya. That's why m ji wee kwu na ndị Igbo bụ the science of the old. Ndị Igbo bụ the science of old. Ọkụ ịfụrụ ya na ọ na-enwu ọkụ. So ọ bụrụ na ife ozi a gbasara ya. So unu fụrụ ya na ọ na-enwu ọkụ. Onye ka a na-akpọ uri ọkụ. Eji akpa mkpa ejuna
eji amụnye ewe na-afụ ụzọ na ngwuru. Ọ bụrụ na abalị eruo asị gị weta uri ọkụ ka amụnye. Ịfụrụ ya ọ site na abụrịbụ ka eji wee mechapụta ya, gbuo ya, egbucha ya, akpụa ya, akpụchazie ya. Ụdị ha nke dị akpụcha ya ọkpọ emenwudo ya ọ bụrụ uri ọkụ. So Igbo bụrụ nzem ọzọ asị m ọ bụrụ na ife ozi a tụsara nya ụmụnne m asị m ndewo.